na ọ bụrụ na ị na-achọ ịnụ nwaanyị ndị gbaba afa ka ị mara ụdị onye ị na-anụ akalaka sie, maka na ọ bụrụ na nwaanyị ị na-achọ ịnụ kata na akalaka na di ya ga-abụ ụbịam ọnụ ntụ ma gị na-eme ọfụma ịnụta ịdọ ụbịam. Agbago m gị biko, ọ bụrụ na ị na-abụ mmadụ ọnụ na mmadụ mere ka ajiri iwe na-abụ ya ọnụ, ebụzina ya ọnụ ụwata ụwa ya, maka na ụwata ụwa ya bụ ị na-abụ ya ọnụ obere gị keta okene ya. Chi ga-enwe nwere ka ịmụta ajọ nwa, maka na ọbụ nwa bụ ndị a na-akpọ ajọ nwa. Ndị olden days ọ na-abụ nwaanyị dị ime ezinụlọ ya jebeje gbaba aba ka a mara ma ọ bụ ajọ nwa ka ọ na-achọ ịmụ. Ọnya ga-eji wee herb eji ete ime. O nwere some certain things ga-abụ ofu na arụ gị ịchọ ya. Isi na mmadụ kwụọ gị ụgwọ gị ife gị o mebiri emebi ya na ibe eyi. Listen, I want to tell you. Asọrọ gị na Chukwu adịrị eme exist. Kama ya gị mara amala na Chukwu kechara ụwa wụsa ife dị onye mmanya mmebe. Ebe kata na akalaka nya ka ị ga-eme. Ụwa anụnwa o nwere onye sị na ọ bụrụ Chukwu kelee. Man, you a spirit living inside a human body, living in this very planet that is filled with so many spirits and human beings. If you go we may add a script, Nima script and we athle. Ato na one woman ato na even the beginning of even a boss, sorry. Even the beginning of film, even a boss who says to be a film. Mana ọ dị go na script na bozu ga-anwụlele mgbe nye na-atọ ga-anọ last fight ọ ga-afọlọ bele ka ogbu atọ, mana the last maka na ọnya bụ bozu ga-anwụ ata adị ndụ. Mana bozu ya ka atọsie ike ewere ike ahazi ya na bozu bụ n'ọnya bụ master atọ n'ọnya kụziri atọsiri ike na ụdị nke ya, mana bozu were titis oge ji wee gbuo atọ, mana because it's scripted bozu ga-anwụlele ọbụla atọ ga-adị ndụ na ata ada anwụ na fim. Ata ada anwụ na fim. Mgbe ị na-abịa ụwa gị ijele na-akpụ ọkalete, ọ bụ mgbe abụ ka ị chụzuru ibe ị ga-eme gị maka na iwelu mma iwelu njọ igbulu ụlọ nyere ọgbụ iweta ụlọ iweta ọgbụ dị adịa iwe were wee bịaba ụwa nya ga o ji wee dị mma na asị na ọbịa na-agbaba dibịa a na-anwụrụ ọsịsọ osisi chọrọ ndụ ya na-epu n'ajọ ọbịa. Ọ bụrụ na ị nọ jee gbaa afa ka ị mara ibe na-abịa ahead of you, chọkwa onye maala afa agba. Na ụfọdụ ndị dibịa tata anụnwa bụzi ebe a nọ bụ ka agbata ego. Dibịa gbara gị afọ, ọ gwa gị ibe ị ga-eme wee kpata ego, ọ gwa gị ibe ị ga-eme ka ọ kpata ego n'aka gị, na ọ bụrụ ibe ị ga-eme ka ọ dịrị gị mma. Ibe dibịa na-ene anya ebe ọ na-agba bụ na ọ na-agba mmiri n'ime akpa gị ka o weta ego eji complete building ya na dibịa alụwago ụlọ elu. Ọ bụ ndị dibịa na-agba mmiri n'ime akpa gị ka o weta ego ya eji wee go moto, n'ibia egobego nnukwu moto ka ogo nke ya. Mala onye na ịgba alụ gị afa gbasị alụ gị afa ime ebe ọ gwara gị datin ime. Dibịa gwara gị sị gị ngị mee ebe a ngị were ọkọ ka ije gbuo elu mmụọ, igbuchalụ mmụọ na ị ga-abụ ya na ibe dị otu anụnwa ga-eme, ijeje gbuo elu mmụọ bụ ọkọ gbuchali ya ibe dị otu abụ eme sobe dibịa bụ ka ọ gbalụ gị afa. Ọ bụ na agbalị gị aba ka ị malite nse dị ahead of you ndị na-afụ nwụrụ na nlọ ka ịfụ ya n'afa ka ị malị ka ihe esi wee setụrụ afa. Ọchụchụ aja akọ na gị, o nwere aja ọbụla mmadụ chụrụ achụ n'alụ n'iyi. Ọ bụ na aja ahụ alụrụ ọlụ n'isi gị, ọlụ ọlụ n'isi ụmụ gị maọbụ ọchalị gị n'ụwa gị ọzọ. Ọ bụrụ na ịchụ aja dị na-eme n'ụwa gị ọzọ ya ama ezigbo mma, maka na ịchụ aja niile ọ bụla na ịkata na akara aka na ị ga-abụ ụbịa. Aja bụ niile ị chụrụ ibe ọ na aja bụ kwesịrị imere gị n'ụwa maka na akara aka gị kwuru na ị ga-abụ ụbịa, and in order ka ị complete your script and script ndị ọzọ ndị na around you.
ewelu dozi aja ịchụrụ achụ debere gị n'ụwa gị ọzọ ka aja niile a ga-eso na line ebulu nnukwute ọgaranya. Onye ka o ji wee bụrụ n'ogbenye na-amụta ọgaranya. Ogbenye na-amụta ọgaranya maka na ebe akada na akara aka. Agbalị gị my previous program gba gị sị gị na ọ bụrụ na ị na-achọ ịnụ nwaanyị ndị gbaba afa ka ị mara ụdị onye ị na-anụ akara aka sie, maka na ọ bụrụ na nwaanyị ị na-achọ ịnụ kata na akara aka na di ya ga-abụ ụbịam ọnụ ntụ ma gị na-eme ọfụma ịnụta edo ụbịam. Chukwu anọrọ ịgbatalụ gị nke ka Chukwu gbatalụ gị ka ị gbakwuo Chukwu kpebe 20 decades of rosary ọ dịrọ na ya ka ime fasting morning and night ọ dịrọ na ya ka ime night vigil ọ dịrọ na ya. Ọ bụrụ anụ na chi ga-enwere ike ichenjiwu destiny that very child, that very woman ị na-achọ ịnụ, chenji anya ka ọ follow to your own destiny, ka ịgba bụrụ ụbịam iwe bụrụ ọgaranya ịbụ. Ma nwaanyị kata na akara aka ịda na ọ bụ a punishment to his family, n'ịda na ọ bụ ọnụ abụrụ abụ n'ụwata ụwa gị. Agwago m gị biko, ọ bụrụ na ị na-abụ mmadụ ọnụ na mmadụ mere ga ajiri iwe na-abụ ya ọnụ, ebụzi ya ọnụ ụwata ụwa ya, maka na ụwata ụwa ya bụ ị na-abụ ya ọnụ obere gị keta okene ya. Ị na-abụ mmadụ ọnụ ịbụzi ya ọnụ generation ya niile, mba, ịbụzi na mmadụ ọnụ generation ya niile. Onye mere gị ire ị bụ onye afọ ọnụ direct hapụ ụmụaka ya, maka na ewere ike ọ bụrụ na onye ị na-achọ ịnụ nwa ya, for instance na onye bụ ị na-achọ ịnụ nwa ya na-abụrụ nna ya ọnụ si ya na ụmụ ya niile na o nwere ga-aba uru, na ụmụ ya niile o nwere onye o mejọ, o nwere o mere ezigbo ajọ ive, onye bụ wee bụ anya ọnụ si ya na o nwere onye ga-aba uru, na mmụọ gị niile ya abụ evulu na ụmụ gị niile ya abụgodo ụbịam. Abụ anya na amaka ya na spiritual si na ọ ga na-eso the man. Nke nwa bụ onye chọzọ ịnụ nwaanyị wee bụ nwa ya, bụ na nwa ya mara ezigbo mma, iwe ajabe ịnụ nwa ya maka na the course na-eso nwa ya. Ijedozi gbaa ava cheki ma ya dabala unu, ijeje mabuli ya na ọ malụ mma, maọbụ na obu ụkwụ maọbụ na obu ala, ijeje mabuli ya na ọ malụ mma wee sị ka ị nụwa. Mgbe na ị na-anụ ya ọ dị ka ọnụ na-abụrụ ya ka o mezue na ndụ ya. Ebe ọ bụ na ego si abata na ndụ ya ga-akpochi ya, maka na ego ga-esi n'ime gị wee nabata na ndụ ya, mkpochi akpochie gị spiritually. Any tunnel ego si abata close the tunnel, ibe niile ị na-eme a na-adazi n'aja ka the girl wee mee ike wee serve the punishment of ọnụ abụrụ nna ya, maka na abụrụ nna ya ma nya ma mmụ aka ya na o nwere onye ga-aba uru. Otu a ka ọ dịzi ewee menye ifugi ya na ọ ya emere your destiny aspect. Ọnya ka o ji wee dị mkpa na ọ bụrụ na ịchọ ịnụ nwaanyị jee gbaa afa, nwunye gị adị ime ịgbara ava nwata na-abịa, ọ bụ nwata ga-ata isi gị, maka na ọ nwere ụfọdụ ụmụaka ga-abụ na ọ bụrụ na ba na-abịa ụwa bekwuo n'ihi ụwa ba na ba ga-abụ nwa enwe nne enwe nna. Ọ bụrụ na ị chụrụ aja ọfụma iwe mụta ụdị nwa, ịma na ibe ọ pụtara bụ ọ bụrụ na ị kata na akara aka na ị ga-ebi 100 years, maka na nwa gị kwuru na ọ ga-abụ nwa enwe nne enwe nna. Ịma na ọ bụrụ na nwa gị anwụrụ, ịma na ngụwa ga-anwụ. Onye ga ndị wee gba gị sị gị nothing happens for nothing. Ibe ọ bụla mere n'ụwa nwere reason and purpose why o ji wee mee. Na nwaanyị mụrụ nwa ya nwụrụ, ịma ma nwa ọ bịara igbu nwaanyị, ọnya bụ ovive ị ga-ajụ onwe gị. Chi ga-enwe nwere ka ịmụta ajọ nwa, maka na ọbụ nwa bụ ndị a na-akpa ajọ nwa. Ndị olden days ọ na-abụ nwaanyị dị ime ezinụlọ ya jebeje gbaba ava ka a mara ma ọ bụ ajọ nwa ka ọ na-achọ ịmụ. Ọnya ga-eji wee herb eji ete ime. Otiti ime dịla adịrị, mana onye na-ete bụ na-abịa ime bụ ajọ nwa. Ọ bụ na agbaba ava ọ bụ na nwa na-abịa na ọ ya ata isi, na nwa anụnwa adị ime ya na nne ya anwụ, na nwa anụnwa adị ime ya na nke a ga-eme na nke a ga-eme. Atụtụ iliri otu o esi wee tepụ nya bụ ibe na nwa na-abụ ime, maọbụ were aja chụba aja ka nya bụ nwa ka chi nwaanyị spasidi echi nya bụ nwa na-abịa, ka nwa obodo abịa na famili gị bịa ma akala ka aja akala ka o bu wee na-abịa ụwa. Maka na ọ bụrụ ibe niile ịvụrụ n'ụwa n'ụwa bụ ezigbo akalaka, o nwere ndị bu aja akalaka wee na-abịa. Chụba aja aja ibe na-ekalụ na akalaka na ọ ga-eme nya bụ nwa ka ọ demena na famili gị.
maka na ọ metụta imi ọ metụta ọnụ. Anya bebere enu, imi esoli ebebe. What do I mean to say? Mgbe ọ bụla ịvụrụ nwoke maọbụ ịvụrụ nwaanyị ị na-abụnube before, biko soro onye bụ with care. Whatever thing happening in your life, there's a reason and purpose why you ji wee mee. Now mma agwa gị ọ bụrụ na ive efunarọ gị, o nwere some certain things ga-abụ efunarọ gị ịchọ ya. Some are programmed to come into your house to some valuable item that is belonging to you. Ọ bụrụ ibe niile bụ na eri ga-efunarị ka ị ga-achọ. Ọ bụrụ ibe niile mmadụ tụfuru ka ị ga-asị akwụọ ụgwọ ya. Isi na mmadụ kwụọ gị ụgwọ gị, ibe gị o mebiri emebi. Ya na ibe eyi. Listen, I want to tell you. Maka ndị na-abọ ọbọ, ibe ọ bụ na mmadụ mere gị n'ụgwọ isi na ị ga-abụ ya, na oge ị ga-abọlịla ụgwọ ya. Na onye mere gị ebe isi na ị ga-abụ ya, na ị ga-emegbalụ. Na ị ga-emegbalụ. Onye mere gị ebe isi ya weta ụkwụ ka ị megbalụ, ma ya weta nka ka ị megbalụ. Ma ọ bụ na mmadụ mere mistake, brọsh ya moto gị, isi ya na ị ga-emegbalụ. Mmadụ mere mistake, tụọ okwute na glaasị gị, isi ya na ị ga-emegbalụ. Nwanne m nwoke na nwanne m nwaanyị. Let me now tell you. So many things na-eme na ndụ gị. A program lụ onye ori ka ọ bịa zuo ego ori in order for you to complete the script dị gị n'akalaka. Ewedi onye ori si abịa zuo ego ori. O nwere ajọ ibe a chọrọ ka ọ mee gị. Ịgaziga ekwulu na ụlọ gị ga-agba ọkụ. Ọ dị n'akalaka gị na ụlọ gị ga-agba ọkụ. Iwe chụba aja. So many people na-adịghị ekwu sị na mmadụ kwechara mmụọ, na ba nyelu chibeli, nyeche chibeli, pụọ apụlọkụ ego ba. Ọ gosi na chiba anabatara ya, na aja aba chụrụ na anabatara ya, na aja aba gara aga. Nwanne m nwoke, nwanne m nwaanyị. O nwere so many things na-aga on in the spiritual realm. Ọ ga-abịa emepe gị anya, ijekwechi gị n'aka, gonye mmanya, gonye nri olia.